Igbo mma na-ekene m unu a sị na ihe okenye nọ ana wee fụ na nwata rigorogodo elu ọjị na ọma afụ ya maka na o bu ụzọ siri ite na aka enwe mkpọmkpọ agha. Kedu ife mere nji atụ inu a? Ọ maka okwu a na-ekwu na-asị na ndị nwụrụ anwụ kesie ekpe ndị dị ndụ ekegharịa. Kedu ife okwu a pụtara? Ndị nwụrụ anwụ kesie ekpe ndị dị ndụ ekegharịa. Ị na-anya n'ọtụtụ ezinụlọ taa, ị ga-afụ na nna ha maọbụ nna nna ha gwalụfa nyefe iwu sị nwa m unu ejekwana n'ezinụlọ a, ma unu ejekwana n'obodo a, ma unu esikwana n'agbụrụ a wee nụ nwaanyị. Ụmụ nwaanyị nwere ike ịnụ dị ebe afọ, mana ụmụ nwoke unu ejekwana ebe a, na onye ọbụla jere ebe afọ ite nkwụ wanarị ya n'ezi. Inezi anya tata, ọtụtụ ndị na-asị n'ihi ụka agụmakwụkwọ na ọwa oke amamife na ndị nwụrụ anwụ kechee ekpe fanwadezi ndụ ekegharị anya. Ọ nke a mezi na ụfọdụ ndị nna fagwa unu ejekwa n'ebe a jenụ nwaanyị, o jewere ite nkwụ wanarị ya n'ezi, ịfịa ka ọ na-eje ebe ahụ. Ụmụnne ekwue ọsị ya mba, mmadụ ekwuzikwa na ọnya nwaazị ka ọ dị mma. Anyị ajụrọ na ajụ esori ejen ọnata ya na ihe wee hụrụ ife emebigo ọtụtụ ezinụlọ. Ofu nwoke tata, nwoke mma taa ji edute nwaanyị ife karị 10 ruo tata amụrụ na nwa. Onye nke ọzọ ji edute ndị ahụ n'obodo nna fasa ife ejekwana ahụ ka ọ ji edute nke ya na-ekwu na nsogbu adịrọ. Nwa mme na abọ ọfụzịa ka nwunye eji buchata nwa ite dobe, ọ na-asị ya nwaanyị kezi, ọsị ya n'ọkwanụ ka ọ wee fụsa ọsọ ya n'anya. Ife a wee wute nyabụ nwoke. Nwaanyị aka amụnọnarị ya nwa, ọsị ya na ihe eru n'ụlọ na ụrụ ife ka akpa odunata ya je nụọ ọzọ. Ọnyanwụ na nyanwa mụtagodo nwa taa. Ife emebigo ọtụtụ ezinụlọ. O nwere ife mee nna gị maọbụ nna nna gị ji si unu ejekwana ebe a. Ụfọdụ ka a na-agwarị n'obodo nkekwa obodo fa unu ejekwana n'ọnụkụ a. Ya for instance n'onu ndị iti unu ejena na village a n'onu ndị iti. Ihe ndị a niile wụ ife ụfọdụ na-eghara anya taa na-ekwu na nsogbu adịrọ, ife wee na-emebi. Ọnya ka m ji wee na-agwa ndị mmadụ jụọ ese malụ ntọ na naghị mgbe ọbụla ị chọrọ ịnụ nwaanyị, malụ ma ọkwa ebe ndị be unu na-anụ nwaanyị, ka ị ghara iji aka gị kotere onwe gị okwu. Ife a dị mkparị nne. Nwanne m nwoke, nwanne m nwaanyị, ị makwara ife agbụrụ unu na-eri? Ị makwara ife agbụrụ unu na-asọ? Enwere ife ndị be unu na-eri, enwe ife fa na-asọ. Ụfọdụ tata jizi n'ihi ebe fa bi na fa nọ mba ofesi ma ọ bụ na fa nọ na ife ndị bekee na-akpọ siti wee na-eri ife ọwụna, ma nke ndị be fa na-eri ma nke ndị be fa na-ada eri. Agbụrụ ọwụna nwee ife eji mara fa. Ọnya ka ị ga-eji wee nọkọta ịnụ ka a sịrị mmadụ nne ha ma ọ bụ nne eji ọkwa nke wee mara ndị be anyị. Ị makwara nke eji mara ndị be unu wee zi ife ka ọsọsọ arụrụ ana ka ịdị mma na ya, ka ọsọsọ inupụ isi, ka ọsọsọ ikwesị onu ike ọfịabazịa gị arụ. Ị chọba ndị be unu gee ntị ife nne gị maọbụ nna gị gwara gị, ma ọ dị ndụ ma ọ nwụrụ anwụ, ka ọ wee baara unu uru. Aka m bụkwa Maazị Akụeche Chinedu, MC Bazito, nnukwu nwa amụ na Abagana. Dije daalụ, nya gazienụ.